n'ezie atụm vootu ara pụrụ iche na ndị ọzọ. Mgbe gee m ntị n'onu ka ntụnye gị azụ n'ihi na m si olu. Isi akụkọ anyị taa bụ otu a ga-esi mee nhọpụta nke Onyeisiala n'afọ 2023. Ndeewo, ngwa gere akụkọ anyị ka ọha n'uju ya. Ihe pụtara atụm vootu 2023 jiri pụọ iche na atụm vootu ndị ọzọ. Naịjirịa ahaziela ma mee atụm vootu ugboro 5 kamgbe a laghachiri n'usoro ọchịchị onye kwuo uche ya n'afọ 1999. Atụm vootu 2023 ga-abụ nke 5. N'ime oge ahụ, enweela ọtụtụ mgbanwe n'usoro esi eme atụm vootu dịka oge na-agafe nakwa n'ime mgbanwe ọgbara ọhụrụ teknụzụ. N'ihi nke a, usoro a ga-esi mee atụm vootu nke afọ 2023 agaghị abụcha otu ihe dịka nke 2019 ma ọ bụ nke 2015. A ga-enwe ọtụtụ mgbanwe n'usoro nakwa akụrụngwa nke ụlọọrụ Independent National Electoral Commission (INEC) na-ahịchafụ wepụtara maka ntụziaka. Akụkọ a bụ iji kọwara gị usoro ndị ahụ dịbụ na 2015 nakwa 2019 bụ nke agaghị adịzi na atụm vootu nke 2023. Nke mbụ, ndị ụlọọrụ INEC ebutela igwe a na-akpọ igwe BVAS. Igwe BVAS bụ akụrụngwa teknụzụ ọgbara ọhụrụ nke INEC wepụtara iji gbochie magomago na atụm vootu nke ara. Ọ bụ igwe BVAS ka a ga-eji nyochaa onye ọbụla ga-apụta ịtụ vootu ma lekwa ma akwụkwọ ikike ịtụ vootu nke ndị bekee na-akpọ voters card o ji bịa ọ bụkwa nke ya n'ezie, ọ bụ nke ọma ya ka ọ bụ nke adịgboroja, nakwa ma onye ahụ ọ nọ ebe o kwesịrị ịnọ tụọ vootu. N'afọ 2019, igwe BVAS adịghị. Ihe e nwere bụ nke a na-akpọ smart card reader n'ọnụ bekee. Ihe BVAS dị iche na smart card reader bụ na e nwere ike iji ya see onye bịara ịtụ vootu foto iji mata na n'ezie ma ọ bụkwa ya nwe voters card o ji bịa. E nwekwara ike iji BVAS ziga ozi n'ọba ozi INEC maka mmadụ ole tụrụ vootu n'otu ebe iji gbochie magomago. Nke abụọ, agaghị enwe akwụkwọ a na-akpọ incident form. Na atụm vootu nke afọ 2015, ọ bụrụ na aha mmadụ dị n'akwụkwọ eji atụ vootu mana igwe smart card reader enweghị ike inyochapụta aha ya n'ụbọchị a na-atụ vootu, onye ahụ ka nwere ike ịtụ vootu. Onye ọrụ INEC ga-eweta akwụkwọ akpọrọ incident form ebe onye ahụ ga-edebanye aha ya nakwa njirimara ya tupu ọ gaa tụọ vootu. Na ntụliaka nke 2019, ọ bụrụ na smart card reader amataghị mkpịsị aka onye bịara ịtụ vootu mana onye ahụ ji PVC na-abụghị nke adịgboroja, a ga-enye ya ohere ka o binye aka ya n'akụkụ ebe edere aha ya n'akwụkwọ eji atụ vootu ma detụ akara ekwentị ya tupu ekwe ka ọ gaa tụọ vootu. Mana atụm vootu nke afọ a agaghịkwa enwe ihe ọbụla dịka incident form ma ọ bụ ohere ebe mmadụ ga-ebinye aka n'akụkụ aha ya na voters register. Naanị akụrụngwa BVAS ka a ga-eji nyochaa mmadụ ma nye ya ikike tupu ọ tụọ vootu. Onye ọbụla BVAS na-enweghị ike inyochapụta agaghị enwe ike ịtụ vootu n'ụbọchị a ga-atụ vootu. Nke atọ, na atụm vootu 2023, ndị ọrụ INEC ga-enwe ikike iziga mpụtara
atụm vootu site n'ọgbọ atụm vootu ọbụla nke ndị bekee na-akpọ polling unit gaa n'ọba ozi dị n'isi ụlọ ọrụ INEC. Onye ọbụla nwere ịntanetị na ekwentị ya ga-enwe ike ịga n'ọba ozi nke ndị bekee na-akpọ pọtal a ma hụ mpụtara atụm vootu a site n'ebe ọbụla ọ nọ na Naịjirịa. Onye ahụ chọọ, ọ ga-enwe ike ibutu n'ọnụ bekee download mpụtara ntụliaka n'ekwentị ya. Atụmatụ a so n'usoro ọhụrụ nke etinyere n'akwụkwọ iwu maka nhazi atụm vootu na Naịjirịa nke Onyeisiala Muhammadu Buhari binyere aka na ya n'ọnwa Febụwarị nke afọ 2022. Nke anọ, nziga mpụtara ntụliaka site n'ịntanetị. A na-akpọ atụmatụ a na bekee Electronic Transmission of Results. Iwu atụm vootu nke afọ 2019 akwadoghị ya, mana iwu atụm vootu ọhụrụ nke Onyeisiala Muhammadu Buhari binyere aka na ya na 2022 nabatara ya. Na atụm vootu nke 2019, ndị ọrụ INEC na-eji aka ha gụkọọ mpụtara atụm vootu na ọgbọ atụm vootu niile n'otu n'otu ma buruzie ngụkọta mpụtara ahụ gawa n'isi ụlọ ọrụ ha dị n'okpuru ọchịchị dị iche iche, ebe a ga-esi buru ya gaa n'ụlọ ọrụ INEC nke steeti tupu eburuzie ya gaa n'isi ụlọ ọrụ INEC na Abuja. Ọtụtụ na-ekwu na ọ bụ site n'ibugharị mpụtara atụm vootu a site n'otu ebe gaa ebe ọzọ ka ndị ndọrọndọrọ ọchịchị na-enweta ohere iji mee nrụrụ aka. Mana ugbu a, ọ bụ n'ebe a nọrọ tụọ vootu ka a ga-esi ziga mpụtara atụm vootu ahụ gaa na ọba ozi INEC ndị bekee na-akpọ pọtal tupu ha eburuzie nke ha ji aka gbakọ gawa Abuja. Ụmụnne m, gaa ka iweta akwụkwọ ikike ịtụ vootu gị n'okpuru ọchịchị gị ka ị wee nwee ike iso wee tụọ vootu nke ara. Ndewo.